share your baby. Introducing Niger City Social Club of Nigeria. Nwanne udo dịrị gị. Nwanne ụmụ ibe anyị ekene ụnụ, ndị ndozi ọdịnala Igbo, nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Anyị sikwa ka udo dịrị n'ụbọchị nke tata, na ọ ga-adịrị ụnụ na mgbe ebe ọ bụrụ n'ọbụ ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru. Ụmụ ibe anyị ga-ekene eke, kene orie, kene abụ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede.
a sị na ọ bụ ndị chọrọ udo ka udo na-adịrị. Onye ọbụla chọrọ udo ka udo na-eme gịnị na-adịrị. Anyị nwawo ndị ndozi ọdịnala ndị chọrọ udo na ndị anyị nwa ka udo ga-adịrị. Nwanne onye amaghị ebe ọ na-eje, onye ọkwasị m ajụ ụlọ oge ọbụla onye eyi ka akwụ na-amụ ya akara, onye eyi onye gba ọtọ na-amụ ya akara taa mbara n'ebe ekwe. Sọsọ ndị ndozi ọdịnala ka m na-apụ na pọblik n'onu ha, obi aṅụrị ya na-akpa m. Sọsọ onye bụ onye ndozi ọdịnala ka ọ na-eme nnu onu ya na pọblik m dị happy because ọ ndị nwere common sense na-eme reasoning. They don't have to be perfect. Ịghọtago nwatakịrị ọ na-eme amụọ nwatakịrị ogbo igbere ogbochia igbere ọbịa gaba ije. Ịghọtago so ndị ndozi ọdịnala bụ ndị m na-eme mfụ obi aṅụrị a na-akpa m. That is the reason why we must continue. Onye enwere ihe obo nwere ihe ọ na-akwafu. Ana m ajụ na ajụjụ. Onye enweghị ihe obo enweghị ihe ọ na-akwafu. Ihe enweghị isi mbido anaghị enwe isi njedebe, and ihe enweghị isi njedebe enweghị isi mbido. Nwanne isighi n'elu wee daa. Ụwa abụrụ ọpọ, ụwa jos all of a sudden. No, you are mistaken. Ị na-eme mistake. Ịghọtago tata aga m eji ihe m ga-agwa unu today, aga m eji general word. Agaghị m because okwu anyị here, ihe ọbụla anyị na-ekwu ebe a na ndozi ọdịnala, anyị nwere ike ije anywhere. We can sit down with a Muslim person and talk and tell them why the same thing ị na-ekwu ka everybody nọ n'ụwa na-ekwu. We can sit with a Christian, we can sit with a Jewish and tell them I personally m agwa ha how these things are the same. Stop fooling yourself. You got to go. Akọrọ egeruo ndị half back religion ha butere nsogbu n'ụwa. Half back religion ha butere nsogbu, ma ha na-eme na omenelu, ma ha na-eme na omenani o, ma ha na-eme na ụka o, ma ha na-eme na isi ala o, ma ha na-eme na Judaism o. Nwanne ọ ebe ahụ ka nsogbu si. Onye enwe ihe ọ bụ enwe ihe ọ na-agwafu. Ụwa dịboro onwe ya adị. Ụwa anụ nwe emere ka ọ bụrụ ebe obibi. Ụwa anụ nwe emere ka ọ bụrụ ebe obibi, onweghị mgbe emere ka ọ bụrụ ebe iberibe. Ka njuzie ndị na-ekwu maka ndị disi half back religion si na God created them, God created them. Njuzie ha si ha ndị na-ezu ochi na-agba ama ọkwa ya created ya. Na nekati na Africa, God created everything in Africa. Isikwa na nwa bekee bịara bịa were kọrọ ihe nwere. How come odoga ya na half back? You got to go? Because the English word God simple means good. You got to? Simple means good. That's why you were saying na nothing ihe ha kwuru. Ana m agwa gị, I'm using general language. You got to go na this program I na-use general language. Onye si ya bụ onye ụka, you can call here we talk. Ekwedere m here before, anybody can call. You got to go, anybody nwere ike ịkpọ ma ị na-eti isi ala o, ma ị na-achụ aja o, ị na-egbu ọkụkọ, ị na-eje ụka o, you can call here and we receive your call. Then you why reason why ihe ị na-eme ji wee kara nke anyị mma. Ịghọtara? Now na-ege ntị o, ndị ka m bidokọ na nke ndị Baịbụl. Ndị Baịbụl sị na nke ndị ụka, in the beginning there was darkness. Means what? Before God, that your God wasn't there. According to the Bible, also in the beginning there was darkness, and the spirit of your God hovering above the darkness, the chaos. So your God live inside chaos. So also had here, according to what them wrote. You got that? Okay, anyị na-agakwa. Now ebe ọ bụ na chaos dịbụ n'ọwụ udo ka a chọrọ to make peace. Ịghọtago? No peace ka a na-ekwu okwu ya, ihe ọma ka a na-ekwuzi okwu nkịta, because ihe ọjọọ dịbụrụ ya adị. Ọkwa ihe ha kwuru according to what they said.
according to ihe ha kwuru, out of chaos come order. That means nọ na ihe ọjọọ ka ihe ọma si, nọ ihe ọjọọ nwere ihe ọma, according to what they said, not me. So these people na-ekwuzi na this their God created everything. Who created the darkness and the chaos? Because he is there with them. Ọ nọ ebe ahụ, according to them, okwu ha mụnwa ya, according to the book we read, all of us gụrụ ya, ịgụrụ ya, onye ọbụla gụrụ ya, which is personally aghọtara m ihe ha na-achọ ịkọwa dị. Ịghọtago na ihe ọjọọ dị adị, ịghọtara na only thing mere na ihe ọjọọ adịghị bụ ihe ọma. Once ị kwụsịrị ime ihe ọma, ihe ọjọọ automatically opposite of ihe ọjọọ bụ ihe ọma. Simple ya na-achịgwa gị. Ịghọtago na only thing ji ihe ọjọọ adị na ihe ọma. Once ị wepụrụ ihe ọma dị, ihe ọjọọ will automatically flow in. Na ọ bụ na nwa ọbụla na-azụghị azụ ga-abụ onye ihe ọjọọ. Simple. Because ọ gwara na ihe ọjọọ dị bụ adị, na ihe ọjọọ dominate everywhere. Ịghọtago na out of absence of teaching of ihe ọma will result to ihe ọjọọ, because ihe ọjọọ dị adị. This is what they simply said. Ọkwa ihe ha kwuru, in the beginning there was darkness, and that of darkness this God begin to make ihe ọma, mesịa ihe ọma, mesịa dị ihe ọma, rụọrọ ha garden of Eden, wee sị ha nọdị na ebe a, bring here, don't go away. Na ọ bụrụ na igo irie ihe aha nsị ga eri, which is agreement with me, you must stay in agreement. But inupu is even today, people today still try to prove right na Adam mere ihe dị mma, ịbịarie ihe asị eri na achụpụ na paradise. Nwanne, it does not matter ma ọ dị mma ma ọ dị njọ, ihe a na-ekwu to keep the law. Ọ sị gị don't eat, ịghọtago? Ọ sị gị erine ihe a, nwanne, erine bụ na erine, don't eat it. Why should you eat it? Isi na ọ na-atọ ụtọ, ọ na-atọ ka gịnị? Ọ na-atọ ka gịnị? Isi ọ na-atọ ụtọ, isi ọ sị gị eri na ọ sị gị eri. Yoke nkịta iri na ka ezi ka eri benefit, ka onye who lose iri gị na ka onye who lose, ka onye luzuru na iriri the thing. The common sense is not common n'ụwa m gwara go. Ihe a bụ according to general book m na-use ka m na-use wee na-agwa gị this thing, because this thing today is open for debate. Anybody can call and say ihe anyị na-ekwu ihe ahụ general book, ọkwa ha nke ndị ndozi ọdịnala asị asịghị mba, nke akwụkwọ ha nke ndị Igbo asị na asị mba, nke akwụkwọ ha nke ndị omenala mba. Ihe ahụ akwụkwọ onye ọbụla ma asị Bible. Ịghọtago? Ọ sị in the beginning, because ebe ahụ ka m gbadoro okwu. This is where you gbadoro okwu to question us, to challenge us, to insult us. The same book ka m na-agụrụ gị here. In the beginning there was darkness, that there is a chaos. Gịnị bụ chaos? Ọgba aghara. Osi okay, let us stop this ọgba aghara, then begin to create a garden out of the ọgba aghara juru everywhere, then create a small garden. Osi ọkwụsịkwa ọgba aghara ahụ. It does not stop the ọgba aghara. Na ekwentị o, go and take your Bible, buru your Bible, open it, Genesis chapter 1 verse 1. Na ekwentị, go and read. Osi gị ọgba aghara I did not stop, but I created a small garden. Osi gị na inside this garden there is a snake, dangerous snake in here. Ọkwa ihe o kwuru, ọ bụ kwuru ya. That is, there is a dangerous snake in this garden. Dangerous snake ya has still come to you after the same book said na enwere dangerous snake nọ here, and the dangerous snake bịakwa to you according to ihe ha kwuru. Si gị nna gị wụ Chukwu ọwụ Jizọs ọ God amamihe na akpa ya, ọ sị gị eri na mkpụrụ osisi a, isi ya ọ sị gị maka gịnị? Isi ya na ọwụ na erie mkpụrụ osisi a na ọ sị na ụnụ ga-anwụ. Ọkwa lọ iwu ka a na-agwa gị, iwu a gwara gị agwa ka ịta ọnụziri na ọ sị na ụnụ ga-anwụ, because ihe ji wee de ya ụtọ ahụ bụ na ihe ndị mmadụ na-emeta. Ọ sị gị na ị gaghị anwụ, na irie ya na ị ga-afụ ụzọ, and ọ gwara gị agwa na agwọ a na ebe a. You know before that na agwọ ha na ebe ahụ, because ihe m hatere n'ụwa bụ blame. I hate blame, no matter where the blame came from. This man na-agwa unu okwu na from this book si unu na agwọ nọ ebe a,
and this agwọ wụ chaos, ọgba aghara dị n'ụwa, na nyanwa na onwe bụ nna ọnụ God si unu na unu erikwe na mkpụrụ osisi a na unu rie ya na unu ga-amara ihe ọjọọ na ihe ọma, na ọ chọrọ ka unu mara ihe ọjọọ na ihe ọma, na ọ chọrọ ka unu wụrụ ofu n'ime ofu dị ngọzi. Ọkwa ihe o kwuru. Okay, ijeta dị mkpụrụ osisi, isi n'elu dapụ daa n'anị, isi n'elu dapụ daa n'anị, achụpụ gị n'ime paradaịs. Nna nwanne, oke ọ sị gị eri na mkpụrụ osisi ahụ ka ị ghara ịma ihe, ka ị tara ya na mara ihe, ka ị tachara dị mkpụrụ osisi na ị na amara na ihe. Anyị na-esi ọnwụ na ọ sị anyị ata na mkpụrụ osisi a nọ ebe ahụ, tree of knowledge of good and evil, na anyị ga-ata ya. Unu atago ya, ka ị tasịrị ya ị na amara na ihe. Ịghọtago? So ihe awụ ụka nwanne, ihe awụ ụka bụrụ ilu, ihe awụ ụka bụrụ ilu. Ịghọtago? Because nwere ihe dị n'akwụkwọ ahụ a na-ekwu akwụkwọ ndị nta akara. Ịghọtago? Akwụkwọ ndị nta akara, mana ọwụ na ị gazie na deeper meaning ye ọwụrụ akwụkwọ ndị master for them. Anyị nwere nke anyị bụ akara aka, kenta na akara anyị bụ akara aka anyị. So now ihe m ji agwa unu destiny wụ, mgbe ị ga-abịa soro ndị ndozi ọdịnala argument, I will use the same book to point of correction, because mgbe mmadụ ga-asị gị na devil ji wee wụrụ onye ọnwụnwa, devil is a liar, devil is this. See na the Bible said in the beginning there was chaos. So ọnwụ gị nwa bụ onye pụrụ from the house of onye agha kere gị mere ji wee gaa na chaos. It's as simple as ABCD. Nwanne train na-agba na track, hapụ track ya, kedu ihe ga-eme? Nwanne train na-agba na track, train track, because ihe a na-ekwu ihe ahụ track. Na-ege ntị ọfụma, ihu ni speed, na the speed train ahụ na-agba n'anya na window. Ihe ifuru na window ahụ is chaos. Tigoro aka gị, tinye aka gị na the window, wepụta aka gị na window ka ifu ihe ikuku ga-eme. O nwere ike iwere esef isi na train ahụ mapụ, ihe ị ga-eme bụ pieces ka ị ga-akụ. Ọ sị gị nọdụ na this track, don't move from here according to ihe ha kwuru, because ihe na-agbakasị n'isi bụ this. I'm making this thing more the easiest way to understand. In the beginning there was darkness, and this darkness is chaos according to very very simple. Ndị Igbo, n'onu Igbo, ndị Igbo nwere ihe a na-akpọ Amadioha, which is, unu gee ntị ọfụma nụ ihe a na-akpọ ekwensu, unu ga-afụ na agreement, ekwe agreement, binding principle. Ọwụ na isi na Amadioha pụọ na ihe cheke ije amụ gị, nwanne ihe ọ ga-eme bụ pieces ka ọ ya akụ gị. The same thing these people kwuru n'oyibo ka ndị Igbo gwara gị n'onu Igbo. But for you, unu chere na God bụ one man in the sky. Nna nwanne, anaghị m eblame kwa ndị nwa bekee na ndị dere Bible ọwụ gị nwa, because that Bible onweghị mgbe daman ji wee sị gị that na ị na-ekwu ihe ahụ ị na-eme nwe ọ bụghị ọkwadịsị ma Bible ka m na-ekweba. Ọ sị gị na ihe ahụ train track, just ihe a dị ka movie, all movie ka ọ dị just like movie. Nyanwa bụ the actor in the movie. Ọ na-achọ ịgwa gị nekwe ebe ị na-eje, nekwe tren, ihe ị nọ tren, ụgbọ mmiri, Igbo ụgbọ mmiri. Ọkwa sị gị na Garden of Eden, kedu ihe Noah rụrụ, kedu ihe ọ sị Noah rụọ? Biko na achọrọ m ịnụ ihe ọ sị Noah ya rụọ, biko kedu ihe ọ sị Noah rụọ? Noah ya rụọ gịnị? Ụgbọ jizi eje ebe ka Noah na-arụ. Noah rụrụ ụgbọ, Noah rụrụ ụgbọ ji eje ebe.
unu chere e nwere one man nọ n'elu, hapụzie the whole law, may abandon, forget that simple thing a na-ekwu bụ about law and order. You worship the God, or you worship Amadioha, or you worship whatever you want to worship, but you refuse to keep the simple instruction. It make no sense. It's stupidity. How can you worship president but violate the whole law of the country? It make no sense. It does not. If you like, worship Christ from Monday till night, as long as you don't know the direction of the Christ, you are useless. If you like, you worship Amadioha from 100 million years, if you don't know the direction of Amadioha, it's useless. It does not make any sense. Somebody ga-apụta ọ sị na ya bụ onye ụka, esi ya nwanne, based on what? Ọma ha ebe Jizọs si wee bịa, ọma ha any single quotation na Bible, ọma ha anything Sunday medicine. Kedu ihe mere onye ụka? Every day say God, in Jesus name we pray, amen, God will do this, God will do that. Odoga ya na onye ofeke, odoga anya. Some of them chekwa na being a Christian is a privilege. That is why ịgwa ha ma ha nụ Amadioha, nwanne, we don't care. Ihe a na-ekwu maka ama, not even Dioha. The name root word in that place is the Amadia, is the MA, because ama ma MA is symbolizes ihe dị mma, good, beautiful, fine, goodness. That is ya na-ekwu maka ya. Maka ihe ọma ka a na-ekwu, ihe ọma ka a na-ekwu maka ya bụ ihe ọma ka a na-ekwu. We are talking about good because ihe ọjọọ dị bụ adị. But for you, because that your virus na-arụ ọrụ n'isi gị ekweghị gị chee uche, you cannot let you think. Ọ gaghị ekwe gị iche uche. Simple afọ Igbo, arụsị wu Igbo name. Ebe a ka arụsị, this is source of everything. This is the source of life. Simple source of life. All those things you see in your village, they are nothing but people's name. Is a shrine. Shrine mean church. So those names you know, Ogugu, Orasi, Okuja, these things are people's name. They are saint. They are somewhere exactly like St. Peter, St. Paul, St. Jude. But isi na igaha ama igaha efuso eso enweghị nke ị ga-eme. You just claiming right for nothing sake. That is how your life is useless. You know, there is only one. The life is about 0 1 0 1. That's why if you run a 10 or say 1 0, from 1 to 10 is one thing, 11 another 10, 12 another 10, finish. There is only 3. From 1 to 10 is 1. That's why it gives you 1 0 in 10. Simple. Then 11 1 1 ogosigi no 2 ka ọ bụ. Then 12 is 1 plus 2 or say no 3. Simple. But ndị isi ojii refuse to learn. Look at their country. Very useless people. Look at where you came from. Look at your land. You cannot even make boost of whatever you have. Agwa gị na nonsense abagharị. Simple truth. Simple. Very very common. You cannot take. Ọwụra D in Igbo language. O nwere ihe na-ewe m iwe. D in Igbo language mean master. Ọha mean the people. Then ma is the goodness there. That is why they are Amadioha, man of the people, the servant of the people. As above so below. In nature gives you the same light. So ndị a ndị represent goodness of life. You rejected all these laws and they come out and say I worship God. Hey, Amadioha is say I worship the living God. Look at Anu here. Worship the living God. Which living God? Which one is living and dead God? Which one is dead and living? If out of chaos come order. Which one is the living and the dead?
ka ebe ifụrụ ya, where is it? Where is the house of the living God? Just a living God, but where is it? You don't want to be like God, but you want to worship God. Criminal. You don't want to be good, but what's again, there is evil. Then me myself, I came out of evil, I rejected the evil and become a good. I create my house with my people. Present it. Yes, simple truth. This is what everybody preaches. N'Igbo land, ihe a na-akpọ arụsị is the source. You have to do is to transmute this natural element. It's as simple as that. That is why you see the symbols. It's about transmutation of natural element. That's why Igbo ji wee sị gị isi ala, ikpere ala, iru ala, iru obi, iru abụnsị. Pure. From there goes on. That is the process of transmutation. If you don't know, you know. But these people ga-abịa na-akọ nonsense. Si arụsị asị ya ngwọrọ nwụrụ anwụ. Kedụ go mara arụ ị na-anụkwa Igbo? Ndị ụka ji wee ndị ụka gwara gị na arụsị na-eme nke nwa, arụsị na-eme nke nwa. Na-eme gị Jesus in Jesus. Atụfụ ya akpa Jesus. Hey Jesus, God forbid. Na-ekwugheri. God forbid what? Forbid gịnị kwanụ? This language ị na-asụ mmadụ create rie. So every single language you use to qualify natural forces, they are useless. Or make no sense. Because you created the language to have a conversation and you use it to control natural element. It's a God forbid. So God, we created the language ABCD I will define a God. So how can God be how can we get the name? Who give the name God? God. Makwa ihe mere God ji were 3 letters, ama bụrụ 3 letters. Ama is 3 letters and God is 3 letters. Ịma ha na ama bụ 3 letters and God 3 letters. Ịma ihe mere ji were 3 letters. Ịma ihe ọ a na-akọ nonsense, a na-akọ. Ịma ihe mere ịma ihe ha na-arụ na ama. Ịma ihe m ha na-arụ dị. Ịma ihe alphabet aha represent alpha. Ịma ihe small letter aha represent. So this is an aspiration. This simple aspiration. Aspire, because every natural element that it create have what we call implode. Or we home attract. Or attraction is attraction, law of attraction ka na-akpọ ya. Asụ nọ ihe onye kpọsara ka o ya egoro. Onye mere ndị Igbo ji wee nwee market ịzụ ahịa, so that mgbe ahịa kpọsara ahịa, customer bịa nene ahịa gị, ọwụ na ahịa gị dị mma, oruorie ogoro. Oruorie ogoro, o ji wee kpọọ onye ọbụla kpatara ego ọgaranya, ihe gara anya. That means ihe ọbụla gara anya bụ ezigbo ihe. Maka na anya ka eji eri. Anya ka eji eri. Ndị Igbo si na-eji anya ama ọ kachara aja. So but ị na-agwa ndị be anyị something otu a, ha eburu nnọọ disi ụka ofu mkpụrụ uche. Ị ga-afụ mmadụ ha ka dimkpa nwoke ije na ọgị na mmadụ na-ekwu okwu, ịma na ofu mkpụrụ uche bins na anwa nwa adịghị ya n'ime. Uche bins na anwa nwanne ogbe achịghị gị pụta n'ụka. Look at ihe a na-agwa gị na data akwụkwọ ahụ eji as Paul Bible, ọ sị gị in the beginning there was darkness. Look at in the book, that's what it said. So nsị gị na Igbo language si na in the beginning enwere mmụọ nọ there. Out of this mmụọ, ihe ọma ama came out from it. Try to create a better place for me and you to live. Garden of Eden God created, enwere ihe dị iche na ya na ama nke di ọha, master of all, the masterminder of everything, the master, because unu oyibo na-adị unu mma n'ọnụ. Ọkwa ihe kwuru di ọha, ama nke di ọha, because before ọ bụ ụzọ sị gị nyagwa na onwe ya bụ ama di ọha, si in the morning no ụtụtụ ahụ ma abịa ama, because I am coming in the morning, ọwụwa anyanwụ eji wee kpọọ land of the rising sun, na ọ na-abịa n'ụtụtụ. Then ehihie ọwụrụ ama di ọha, mgbe aha ọdịgo ọwụgo okenye, ọwụgo man enough to decide, ọwụgo master to decide. Simple.
but Igbo na-acha ụnụ ahụ, amaghị m ihe unu na-eri. Simple Igbo ka a na-asụ, ndị mmadụ eburu ọwụghị about Abia, ọwa maka a na-ekwu maka ya. Abia ma nna nwanne, separate these two words na ekwenye na mkwenye ndị isi ojii biko. Anyanwụ ụtụtụ na-awa awa osiri ike, anyanwụ ụtụtụ esighị ike. Ọ dị ka obere nwa amụrụ ọfụ na-egbu igbere, ọ tozie ọgụzie akwụkwọ, ọ mara ihe, ọ pụọ ndụ, eburu a na-aba Chukwu abịa amasị ya, Chukwu abịa amasịghị ya. That is not the case. The case is ama not to abịa, the case is ama not to Dioha. No, but a na-ekwuzi nke a bịara abịa n'ụtụtụ ka ọ bụ, nke a bụ ehihie. It's about law and the order. O nwere ndị na-betray the law, but you cannot betray order, because order is coming after you. But you can sideline law, but you cannot sideline order, because order is when called to give order to go after you. ị ghọtara ihe ji wee sị Amadioha the God of justice because order is coming after you, not about law. Anybody can betray the law and try ya to use to create movement, because ịma na nwatakịrị ọ gara asa ahụ n'afọ nwata ya na-aka igbuo ya wayo. But Amadioha ọ chakenere ehihie anwụ ehihie ka ọ bụ, so ị gaghị edisive nwe, ọ ga-achọ gị chọọ gị ebe ọ bụla ị nọ, gwụọ gị ezigbo ịba. ị ghọtara? So as above so below. Ọtụ ndị be anyị nwee jenu na uche nwanne, otu aha anyị Igbo dị, otu aha anyị mmadụ na-adị. na-adịz na-eblem onweghị onye gaghị eblem mmadụ, because here are coordinated effort. This is how life work. Agree, come together with one philosophy and ideology, move on from there, give birth to a new life, then you transcend. This is life. Asị na igwe bụ ike. This is nwanne, ihe ahụ only way nna nna ha ji wee pụọ ndụ. Enwere ụzọ ọzọ. There is no other way. Come this way. That Amadioha is a very good access to us, me and you. You got to go. Is a very good access, because every information nna nna anyị ha bidogoro sị gị everything wee akara aka. You must know a direction ebe ị na-aga. As ndị Igbo say the akara aka, onye amaghị akara aka ya, ị nwere destination. That is where Igbo teachings start. A na-akpọ nta na akara aka is where we start. So ka onye ga-asị na anyị ejighị information ebe ọ bụ na anyị bidoro na akara aka, the foundation of aka, ebe anyị na-ejebe akara aka. That is ihe nwa bekee nwere nke ha, they have their own. Ndị Jewish nwere nke ha, ndị Islam nwere nke ha. So anyị nwa anyị ndị ndozi ọdịnala nwere nke anyị. Ọ ihe ahụ na-akọ, amara m ihe unu na-akọ, but anyị nwa na onwe anyị ọdịnala Igbo unu tere ya pọpọ, tee ya pọtị, mebisie ya, because adịghị m sure na these people mma kpụrụ ụzụ na ka ihe a na-akpọ ya Igbo ukwu, kpụọ ụzụ na ọka igwe, kpụọ ụzụ na ama Igbo. Adịghị m sure na ndị a na-egbu nwa sịrịsịrị. I don't think so. I believe him ya. You cannot prove from me, you cannot prove it, because symbolically every animal is a symbol in nature. Every single animal is a symbol in nature. So ọhụhụ na edebere symbol in nature ibura, because corruption dị today now. Ndị ụka sị na ịkwụ tithe dị na Bible, but mụnwa na onwe m ga-agwa gị na ịkwụ tithe wụ ihe dị na Bible ka m na-agwa gị. Na Bible ka m na-ekwu na ihe edere na Bible about ịkwụ tax wụ gị nwa omume gị, that you have to, anyị ga-ekpe gị ikpe. You have to pay your dues. Ọ ihe edere na Bible, the 10th, ọ sị na 10% of what you have done, you have to bring it. You got to go, because ị ga-aga ekpe gị ikpe. That is what they do in the church. That onyinye ahụ ị na-enye o ikpe, you are paying homage. This is what they wrote in the Bible. But ndị pastor turn the opposite, si na ị ga-ekwu tithe before ije n'igwe. Ihe a na-agwa gị bụ to pay your homage. Ihe ọjọọ bụ na ị mere have to be balanced. So ọ na balance ya ihe ọjọọ ahụ ị mere, then ị nwee ike ịgafenwu the toll gate. You got to go, because toll gate ahụ ị na-anya ị ga-afụ na 10 bụ gịnị 1 and 0. That means 1 will 0, 1 there. So for you to cross here, you must be pure, and the spam proof here, not the purest spam
ka the ovarian na-ewere. So naturally is proven naturally, so you have to pay your dues. So onweghị mgbe a sị gị were ego nye one pastor somewhere na-akọgheri nonsense, anọkọta nọ eto something edere na akwụkwọ upside down ka e were na-egwu wayo na-akọ bullshit. The same way ndị butere na-ata ọkụkọ na-ata ewu si ha na-eme ọdịnala, asị nna nna ya gburu ewu. Nwanne nna nna gị gburu ewu, yes it's possible, but nna nna gị amara ihe a na-akọ, ọghọta ihe a na-akọ. Oke otu ị na-egbukwa ewu ebe a today now, orukwa echi nwa gị gbuwekwa ewu, ọgọ sị na ndị ancestor ya mere. Yes na ịchụkwa ọchị ancestor ya mere, ị na-achụ aja na street. Ndị Igbo nekọ anya nekọkwere something, ị na-anya ị ga-afụ na ji ahụ na-eri ọ na-agbaka n'ọnụ, ịghọtago, ọ na-agbaka n'ọnụ. Ọ ya bere ndị Igbo ji mgbe ndị ochie a na-achụ aja, a na-eji ji achụ aja. Ihe a na-ekwu igbu dati ihe ahụ na-agbaka n'ọnụ, ịhụọ ya ahụ ma isie ya esie, mgbaka ya ha pụọ, iwere mmanụ wee tinye ihe ha na-eme data symbolically, ịghọtago. So ọkụkọ bụ na ọkụ ụkọrọ, there is no light, that's why egbe ji ebu ọkụkọ, because egbe na-achọ isi nne ya. Egbe na-ebu ọkụkọ bụ na egbe na-achọ isi nne ka ihe spek ihe, because egbe tụfuru spek ihe tụfuru isi nne ka ihe na-achọzi spek ihe, ịghọtago. Then ewu bụ something means unconstructed mind that needed to be constructed. Na ị na-anya ifu na iwu na ewu the same thing. Iwu na iwu ụlọ to construct ewu which is unconstructed. Ị na-anya ị ga-afụ na isi eri ka triangle kpọrọ isi na, so you need to turn the triangle opposite ka o chere isi n'elu. Simple, symbolically ọ ihe ewu na-egosi gị dị, so is unconstructed. Mba, ha bụrụ dị ewu, atasịa dị ewu. Aba ndị 90% of ndị Aba na-achụ aja egbu ọkụkọ. O nwere ụzọ dị n'Aba? Enwere ụzọ dị n'Aba? Ndị niile a na-egbu ewu na Aba anyị si ha na-eme omenala, enwere ụzọ? No road, no light, no thing. The same people ga-abịakwa complain na Buhari eme nka, Buhari eme nka. Why na ha egbu dị ewu na ọkụkọ, bute ụzọ, bute ọkụ, bute ihe niile? The same people ga were mmiri mara mma, very good water, very clean water Chukwu kere eke ka ọwụwa Amadioha kere eke ma onye kere, mezisie ya, ha bịa that place ha were nonsense gbujikọcha na dị mmiri na-eme na ijụọ ha si na Buhari enye ha seaport. Obere mmiri e nyere anyị enye ka anyị ga-edozi ka mmiri maa mma, ha were detene were nonsense ga jụọ n'ime si ha na-achụ aja, ha na-eloro ha chi nonsense. Anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo from A to Z of this thing will be practically known. No more time of rubbish. Ejena nke dibia imegene na akwụkwọ nta na akara anyị, dibia dị ebe ahụ theoretically. So by yourself, soro ụzọ anụnwa, soro this train, isoro ihe all those things, isoro ụzọ ahụ. Bible Genesis means dibia. Becoming, Genesis mean dibia. Beginning or becoming, to become, that is what Genesis mean. A na-agụ na ndozi ọdịnala bụ ihe bịaranụ ịbapụ na anyị na-eje na-egwuregwu. Nwanne dibia dị ya, ịgba afa dị n'akwụkwọ anyị, ịgba afa, ịchụ aja, dị ala. Ọ bụ ya anyị na-ekwu maka ya. Oho, nwanne ya abụrụ akụkọ ndị nkịtị o. Ya anaghị akọ akụkọ ndị nkịtị. So in any which way unu kpọta ndị ugwu, we sit down and tell them why we should be one people. From that your Quran I will tell you. Ikpọta ndị church, I will tell you why you are evil. From that your book. Kpọta ndị Judaism, I will tell you why you are evil. From that your book, because this book will say the same different thing and you are doing different thing. So you don't fool me, you fool yourself. You gotta go. Ikpọta ndị ọrụ anụ, I will tell them that this thing you are doing is opposite of your ancestors, not you. So either we change direction to get to a destination, or we will be destroyed by those who know where they are going. It's as simple as that.
either na anyị change the direction and get to our destination or nature will consume us. Nne ibezi na akwa, the law of life si na as long as you can eat something, irie ya. Igbuo mmadụ rie ya, ọ bụghị njọ, olesi ma igburu iri ha eri. Ọ bụrụ na ị na-eri anụ mmadụ, igbuo mmadụ rie anụ ya, ọ bụghị ihe ọjọọ, because agụụ na agụ ị na-agụwa na agụụ ya eje ọkụ mmụọ, ma ụmụ anụmanụ na-eri anụ mmadụ ga-eje ọkụ mmụọ according to ndị chọọchị. Ọsọ mmadụ na-ejide ọkụ mmụọ ama, ụmụ anụmanụ kwa na-erikwere ndị ha na-ejekwa ọkụ mmụọ. So doge ya na just na-make sense. So killing can only be eaten without, because all sacrifice, to sacrifice, give up something to have something. So ọwụ na agụ gị erie nri to sustain a life. Ọwụ jos ugbo something dị na street na akụ gị ọbanyeghị n'ihe a na-eme, ọbanyeghị atọl. So ọ kara anyị mma na anyị ji n'oge tata ka gboo nwanne, taa bụ gboo. Anyị jiri n'oge chọwa ewu ojii before chi ejie. Ndị ndozi ọdịnala Igbo ji a very accurate nwanne, ancient and modern wee bịa back it up with practical science. Practical ọkwa nke asị na asị, mana ihe anyị na-agaghị eme bụ ihe wụ our strong, oya wụ our strength. Anyị ga-abịa na Facebook bịa na-agwa unu the strength of Igbo. O make no sense. Ịghọtago? O make no sense. And ihe ahụ generational gap, something a ga-emegide ụwa agwụ. So ị gaghị eme expect na-asị ha je bidonu gịnịkwa. Anyị ahụ freedom, anyị ahụ ndị freedom fighter. Enweghị ebe ka ihe anyị ji ejekwa n'ibido bụba anyị ebidogo since how many years na-emere nwa anyị ha ejebe ka ihe anyị na-ejekwa n'ibido. Ọsọ na-ekwu na Facebook na-ekwu okwu gị. Ọwụ na-ewepụ school educational system, sọsọ ihe ị ga-enwe fools everywhere. Ịma gị? So educational system dị important more than anything on earth. But ndị Africa education adịghị ha mkpa. Ka ekwere ebe ha nọ, ka ekwere ebe ha nọ. Ndị agha na African people don't like education. Where are they? Hey, that man is talking too much. Every day he is talking. But onye na-ekwu okwu a na ofu mkpụrụ uche anọghị ya n'ime, o nwekwa ihe ọmọ ya. He cannot contribute anything to his life. He talk less of people. Ofu ndị na-contribute o nwebere ya anya ukwu. Ndị anya ukwu, ndị onye anya ukwu ga nwanne ihe agwọ mụrụ ga-eto ogologo. You got to, ndị isi ojii na-enwe anya ukwu too much. Onye enwebe ihe o contribute since ọ pụtara ụwa, o nwebe ihe o contribute to his own life. Talk less of. Ịma ihe mere Africa ja complain too much about government. Gaa na Western world, iji a Switzerland man na ị ga-cut tax ya, ọ sị gị no, he want to pay more tax. Yes, ọ ga-asị gị ya chọrọ ịkwụ more tax because he want to help, he want to give. Na be anyị ka onye na since a mụrụ ya ọ kwụbeghị tax before na blame government. Ajụọ ya, ọ sị na Nigeria na-enweta mmanụ from his land. His land, ọ sị ya wee onye Christian ma ya wee onye Jew. From Israel ka Jew esi, Christian si from Rome. Ọ sị na his land. Ka ihe mere gị, the law of the land, you hated the law of the land so much that is in a hand idol worshippers. They are this, they are that. But when you say Nigeria is taking your oil, ka ihe mere gị, what gave you right to that land? Ịma na every land nwere law. Ịma gị, not about government law. No, every land nwere law, their own law, every land. And you violated these laws, turn back, say then get the oil from our land. Which land? What makes you the owner of the land? They call it natural resources. Ha kpọrọ ya national afọ abara nwa otu ahụ ka omume. Iche na ha amaghị ihe ji wee baa ya natural resources. Iche na ha amaghị ihe ji wee baa ya minerals, so that you don't claim the owner.
you got to onye mere ha ji wee buy ya the name so that ha ga because these people know how to bypass nature. They know how to bypass nature. So because if you name something, you own it in this life. Ihe ọ bụla ịbara afọ nwere ya. So ha buy natural resources, ha nwere right to take it because ka ihe mere ya your own. No identity that's proof. And the country in a claim they carve it out, they name it. All the whole map in a use to when a claim ownership of land, then carve. All the whole map they carve. Where is your own map? Shows that you belong to it. The name you answer, then gave to you. The identity you have, they gave to you. The land you claim, they gave to you the name. Because Igbo is not a land. Igbo is an ideology. You see na nna gị ka dị smart. Amu Igbo is an ideology. Amadioha is an ideology, not a land or place. No. But your own, ịmaghị ihe a na-akọ. I were the same map, the same people in accuse. All those map ifro 13, 14, 15, 1600 get there by Portuguese and the British and Germans and French. All of them. And this map ka ị na-use when they claim ownership, map nke ha dere, nke ha sere, ha nwa design the map say. So how can you claim ownership in a, so can you lie to these people? Mmadụ na-ebu nna ya ụzọ amụ diọkpara. Ajụjụ ka m na-ajụ, nna mmadụ na-ebu nna ya ụzọ amụ diọkpara. Oh, na these people dere this map. Then created this map nwanne, choose. Agbala ga-eme program, ọ ga-awa echi. Nwanne, echi we have a program and talk about these people because now achọrọ mgbe ụlọ m enweghị ebe ndị na we can discuss this thing more, but tomorrow we will talk about it. So this map anyị na-claim now. This map, this is Africa. Hey, here is Igbo land, here is Igbo land, here is Hausa land, here. But this map they wrote. So all how am ebe real Igbo land they didn't know, not you. From first map, second map, third map, all had there. Fourth one, fifth one. You got that? So ihe na-agbazi m anya mmiri bụ na how can we use the same map these people dere wee na account ha? Oluguru stupidity, oluguru stupid. You got to go sometimes ndị be anyị na act like this, ana m asị nwanne o nwere ihe pụrụ apụ, o nwere something pụrụ. You got that? Everything I ji agba ndị attack but then created it. So that's why nature don't punish them because you are lazy. Also ndị ndozi ọdịnala bụ ndị na-ekwu ihe anụ anyị na-ekwu. Sọsọ ndị ndozi ọdịnala nkwe ndị ọzọ si na nna ha a na-eje automatic ime ọdịnala nna ha desara ha their ancestors way. Anyị nwa bụ sọsọ ndị ndozi ọdịnala na-abịa with accurate information na-egbu ya na public. Ndị ọzọ bụ ikwusi ha abịa ha sị nwanne I want to write a book. Were nke obere nwee ikwu gwara ha agwadede book. Daa akwụkwọ ka adịta ego. Nwanne ọwụ na enwe a system, every book useless because the book is to resonate to your system for mind development. Enweghị a system, so all the whole book kedu ebe ha ga-agakwa ntu? All the whole book ị na-ekwu okwu no system, so those book will useless without ndozi ọdịnala. Ma ọ bụ na ya edozi ọdịnala Igbo a Chinua Achebe things fall apart will be useless. Oh, I dozisie this thing na go things fall apart, then ifu ya na inside this thing I doziri, then wee mara ebe mmiri si ba n'opi ụgbọgọrọ. Without a British system, Macbeth, Julius Caesar, all of them will be useless. But because there is a system called England, then Julius Caesar makes sense. Etiti Brute, because name were Roman Empire, which ideology. Then you see the meaning inside the ideology. Oh no, here nwanne enweghị ọsọ gị dee akwụkwọ Igbo 1 million, it will make no sense. It will sink inside a pit hole. Because why? There is no ideology to bend it. Igba how powerful Chinua Achebe dey, but all the whole book got there because of we don't have a system. All the whole book is just lavishing. Yes,
all the whole great work by that man is went to dustbin because why? No system. You got to, so that is the case. So without a system, nwanne akwụkwọ niile idere bụ na ntị ka dustbin ka ọ bụ nwere gịnị ka ebe ị ga-agbakenye Nigerian system. Nigeria nwere system. So kedu because nwatakịrị na-agụ akwụkwọ ọ na-justify the ihe ọ na-agụta n'ime dị akwụkwọ with something ọ na-afụ. Ọnwụ na ọ gụsị ya dị akwụkwọ, onye gụsị Chinua Achebe na Things Fall Apart, ka ebe ọ ga-esi wee ụmụ ọfịa, ọ mara ebe a na-akpọ ụmụ ọfịa, ọ mara ebe a na-akpọ egwugwu, ọ mara ebe a na-akpọ Amalinze the cat, ọ mara onye bụ Okonkwo. Ihe ọma onye bụ Okonkwo bụ oke nwoke anụ mana art movie Peter Edochie ọnyanwa, but ọ maghị na that Okonkwo were symbol to Igbo. You got to go. So na this custom dey then ọgụọ dị akwụkwọ ọ mara ihe Okonkwo representịrị. Mgbe Okonkwo gburu Ikemefuna nekwe ihe o representịrị, that in the same thing Bible gwara gị na beginning there was darkness. Na ọwụ na ịpụọ na line this thing will happen. Okonkwo ji aka ya je exile because Okonkwo ma the consequence of that thing o gburu o mere Ikemefuna. Ọ ma the consequence, so he have to go exile. You got to go. So these things, but ọwụ na o nwere a system, so ị gaghị aghọta nwa ihe dị akwụkwọ na-akọ. Mgbe ọ na-ekwu maka ezi mma ọgbanje, ọwụ na ị nwere system, ị ka aghọta ihe dị ama na-akọ. Aghọtagburu m ya because already a system of ndozi ọdịnala Igbo is running inside my system. So aghọtara m ihe dị mma na-achọ ịkọwa, but due to na ya enweghị system, ndị mmadụ aghọtaghị, a na-echekwa na nwere ebe a na-akpọ ụmụọfịa enweghị ebe a na-akpọ ụmụọfịa. Ịghọtago? So ihe ahụ just allegory, just like Bible. Ịghọtara? But ndị be anyị aghọtaghị dị tin n'otu esi wee kwu ya. So ị gaa na the book allegory ka ọ bụ, but anyị ga-enwe system before you understand it. Just like ndị niile a na-ede akwụkwọ a na nwanne biko edezina, because idesi ya hang ya na Google ọ hang ya n'ime ahịa, ego iji wee dede atịrị ka ahụ gị ahịa. Ịghọtago? Because ị gaghị recover with the money unless ma dịzi akwụkwọ dịzi so powerful na ọ kọwara everywhere. Ọwụ ọsụsọ na ọ bụ Igbo omenụkọ. O nwere edere akwụkwọ na-akpọ omenụkọ, mmadụ na-ezoro omenụkọ emere ya by force mgbe anyị na-aga skuul ka anyị gụọ ya. Ọ aga na skuul erie ha ọrụ na skuul, erie ha ọrụ edesisi ha dị whole book. Ndị eresịrị dị akwụkwọ ahụ ọ gụrụ ya. Ọkwa sịsọ mgbe a na-abịa na klaasị asị gị bịa nkọwara anyị ihe dị na peji 10 or peji 5 na omenụkọ. Ịbịa o wepụ datin ị gaghara ịgụ ya sef, ọ bikos na obligation ahụ e nyere gị to interpret it in a class mere gị ji wee gụọ atọ. Mgbe a na-agụ Things Fall Apart, o nwere onye nọkọtara nnọọ were obie nnọọ gụrụ Things Fall Apart na-agụ asị Miss and Boom or James Hadley Chase? Enwere onye ọhụụ? No, ọ na skuul ka a na-eme gị. Ọ kịtazi ndị mmadụ na-etozi a na-akụ maka Things Fall Apart, o jee chọọ ya ka ọ gụgharịa ya again because mgbe ọ gụrụ na skuul ọ ghọtaghị ya, ọ ka ọ gụgharịkwa ya ọzọ mara ma onwe ha ga-aghọta n'ime. But there is no system to justify those things. O nweghị system to resonate to this book. So nwanne ọ gba ọtọ, ịghọta nwanne, completely confused. Na ndị ahụ completely confused ka ha dị because onye enwe, ana m ekwu ya everyday, onye gba ọtọ anaghị ama ya aka n'akpa, onye na-enweghị eze anaghị agụ toothpick. Sọsọ ihe anụnwa anyị na-ekwu asị ndozi ọdịnala Igbo because we know the principle of life and we know how the beginning started according to our own perception. You got to go. Then from that place we descend to common man. Then izodozi okwu n'elu nke aha anyị nyere gị enye, iwe na-agazi further from there. It's as simple as ABCD. Nobody is perfect, but at least according to observation you can dictate. Ndị Igbo ji wee, because ndị Igbo ma ihe too much. Ndị Igbo mana according to observation you can define how the creation is, but even though you don't know beyond, o wee sị gị ama na ya amakwa dị beyond, mana anyị ma the same ama that is na anyị ma nke anyị fụrụ anya according to nke anyị ma, according to perceptions we can define and dictate what exactly happen above through what we see happening in below. O sị gị ama na ama the same name, ịtọnụọ ya onye gị opposite, ịtọnụọ onye gị opposite.
ịghọtago. So ndị Igbo dị egwu, ịghọtara, and the same ama aha na ama aha bụrụkwa mma ọma, ihe ọma. Nwanne kedu o nwere ihe ọzọ ndị nna nna anyị ha nwere ike inye nwe anyị karịsịa ụdị this is structure ha nyere anyị? Enwezi, onweghị onye si ya na-egbu ewu na ọkụkọ ka anyị mara ihe gbasara omenala Igbo. Nobody can prove it. Isi na asị tell them to come out to here anytime any moment, we will call them, put them online into the whole world, every Igbo man, ka anyị kwuo about this omenala Igbo. Let's talk about omenala Igbo. Anyị ga-ebidogori kedu ihe bụ omenala, then we will give our own definition of omenala n'onu Igbo. Ha nwa na onwe ha ga-ebu ụzọ kwuo ka a ghara ịkọpịrị ha anyị kwu. Ha kwụsie, then we give them answer, then the world will judge. Ọwụghị mmadụ dọs na pịọ na-akọ nonsense. Nwanne, you are dealing with something so sophisticated. Ya abụrụ ihe ụmụazị. You are dealing with something that will control the mind of a general public. What you are dealing with? Uti na afụ ndị ọcha, isi na ndị ọcha na-eme ofu ihe, ndị ọcha na-eme ofu ihe. Ịmaghị na enwere program na run inside them ha ji eme ofu ihe. Ịmaghị na enwere program na run inside them ha ji eme ofu ihe. Isi na last time ndị Europe na ndị America nọrọ ọgụ. Do you know when? Iche na ha anaghị ese okwu. Ịma last time ndị Europe na ndị ha, so ndị Europe nọrọ ọgụ for 100 years. After that they say never again. Then they created a system, make sure that their children have the same program, so that if there is a disagreement they will work together to come up to a solution. Only last time m gara one conference here, the conference was about diabetes. The whole world bịara that conference to discover new method for diabetes. New method for diabetes. The whole world na-ekwu nwa bekee niile ebe ọbụla ha nọ, they came for that conference, make sure na ha wipe away diabetes na be ha. Ma cancer ha na-eme na the whole medical facilities. A na-ebupụta mkpụrụ obi mmadụ dese na tebụl, gbawa ya, were mkpụrụ obi ewu ma ọ bụ ihe ọzọ tinye n'ime, dozie, kwachie, mmadụ apụta je gbaa bọọlụ na field. Life ka m na-agwa gị ya. Onye ahụ apụta je na-agba bọọlụ na field, onye ahụ nwere ike ọ bụ umenji ezi ma ọ bụ nke oke ma ọ bụ nke ngwere n'ime. Pụtụ ndị be anyị ga-anọgodi na-akọ nna nna ya ancestry way, wachere isi omenisi ọtụọ na mmiri ọ na-awa anya, o buru ewu mara abụba, nye anyị 20,000, ọ na-ara nwaanyị na nrọ, ọ rara nwaanyị na nrọ ka amerie mmebu mmiri, adịvọs ọrụ ya nwaanyị ọ nụrụ na mmiri, ọ ya ma ọ naghị eme ọfụma. Na lukatụ ụdị akwụkwọ mmadụ na-akọ, katụ ụdị akwụkwọ mmadụ na-akọ. Nwaanyị ịnụrụ nwaanyị na mmiri, ọ ya mere naghị eme ọfụma. Na-achị mmewe ọfụma bụkwa buying na selling. Mmewe ọfụma na-ekwu buying na selling, ọgwụna ọkwa buying na selling bụ mmewe ọfụma ahụ. Akara aka adịkwa ya ọ buying na selling. Nwanne lee anya ka m gwa gị, ọ kwefuru mmiri ozuzo, mmiri ahụ zoro na China, ọ ya mmiri zoro na Nigeria, ọ ya mmiri zoro na Spain. Na-ege ntị ọfụma, listen very very carefully, attentively. Anwụ ha chara na China, ọ ya bụ anwụ ha chara na Japan, ọ ya bụ anwụ ha chara na ala Igbo, ọ ya bụ anwụ ha chara na Spain. So collectively you must have one program, so that you will bypass ndị ocean na ndị ama. Ọ na enweghị one program, you will be a victim. One destiny is not different. As long as no ofu anwụ ha na-acha gị na-acha m, ọwụ na ime ihe ahụ m mere, you will succeed. Ime nwanne, onye ọbụla na-eri nri, onye ọbụla na-eri nri, agụụ na-agụ onye ọbụla. So ọwụ na ịkọpụta nri, definitely agụụ na-agụ ma awụba dị nri. Ọkwa ha nke ndị Igbo ka m na-ekwu, nke a ndị mmadụ na-egozi ndomirido
ndị na-akọ ji afụzi onye ha resịrị. ịghọtago. So you must create this illusion by yourself. You must create them, which nna nna anyị ha create goro anyị already. Ihe anyị nidere imezi ka ọ dị mma n'anya. Simple. nwanne hapụ na ihe a ndị a na-akọ ndozi ọdịnala akarịgo ije na nke dibia private. N'ime akwụkwọ nta na akara anyị, akwụkwọ akara aka anyị, dibia nọ ebe ahụ. So ihe niile aha dibia life nke anyị na-ekwu bụ life. N'ime akwụkwọ anyị ọ gwara gị how the life begins. Gwa gị ebe ị ga-eme ime something, the repercussion will come. So don't do it. And even though you do it, the repercussion will come. Look at how the repercussion will look like. And nekwe ihe ị ga-eme so that this thing will not repeat itself. You got to dee na-abịa n'ịgba afa, ị ga-afụ ihe bụ ịgba afa, nekwe source of life, nekwe ihe ị ga-eme, nekwe ebe ị ga-ejide aka, ijide aka ebe a, you will succeed. So that you don't need to go to that place tomorrow. Ndị a na-asị gị nye ha ego ka eme nka rubbish nonsense. Yotago ya wa okwu ụmụazị ka a na-akọrị ya, nweghị ezigbo akụkọ a na-akọ ebe ahụ. Enwere ihe mmadụ na-akarị akarị na 24th century. Nwa bekee na-achọ ụzọ o si eje n'ọnwa ka anyị nọ ha akọgodi na mmadụ na nwaanyị na nrọ anyị enwere 20,000 wee gbuorie ewu na ọkụ. Na ebe a na-ekwu okwu ndị mmadụ na-edi that is na-achọ ka a ga-echi manipulate invisible forces on earth to use it to develop this ihe na-efe n'elu. Mgbe nna nna anyị hapụtara sị telepathy, teleportation, they give you code for transportation, but ndị iberibe na-achọ ka ha ga-esi wee kwụọ ikiri. Nwa bekee, listen very carefully to my ancestor, my own ancestor. Ndị anjem ọnụ. Nwa bekee, listen to them. They gave information of teleportation. Nwa bekee say nwa bekee put them in practice. Nwa bekee rụọ plane. Nwa bekee put through teleportation in practice rụọ plane. Ifuru. Mana ndị nwa na-eche ikwu ikiri. Ị na-achọ ikwu ikiri. Our ancestor, yes, teleportation. Ihe ọ na-agwa gị bụ metaphorically. Onweghị mgbe ọ sị gị na ya akwa ikiri. Mana ndị mmadụ na-eche na ya akwa ikiri. Ọ na-eche mbọsị nna nna anyị ha kwuru ikiri. Ngwa na-eche chọọ mbọsị ya akwa ikiri. Nwa bekee nọ ebe a na-arụ machine, arụ rocket na-eje n'ọnwa. Enwe ihe ndị Igbo na-akpọ egwu ọnwa. Egwu ọnwa ka nwa bekee ji wee rụ ihe na-akpọ rocket. Nwa bekee rụ rocket based on egwu ọnwa. Yes, because ọnwa represent the satellite of the earth. So egwu ọnwa bụ information n'ime but unu amaghị. So this information egwu ọnwa bụ n'ime ya ka nwa bekee ji wee rụọ ihe a na-akpọ satellite. But ndị be anyị ka na-eche mba anụnụ gịnị ka a na-akọ dị ihe a ka na-eche a ga-akwụ ikiri a ga-akwụ ikiri agaghị akwụ ikiri kwụ ikiri arụọ moto rụọ ship ọ na-ebu ngwa ahịa agaga ndị Afrịka a na-atụ ngwa ahịa na China ka edi ndị nwe ship na-ebu ngwa ahịa niile. Nwa bekee a na-agba China agba ebe niile tio ndị nwe machine plane na-ebu ngwa ahịa niile. Nwa bekee anyị nwa na-aba ndị nwa bekee ọgaranya. Ihe niile anyị na-eyi ụzụ n'ụwa, moto niile anyị na-azụ, onweghị onye na-ekwe na ego nke nọsịn na moto niile anyị na-azụ nwa bekee, kọmputa niile anyị na-azụ nwa bekee, fon niile anyị na-azụ nwa bekee, because China na nwa bekee from all the same thing ka ha. So now anyị nwa consumers of these things. We are consumers. Ebe ndị be anyị si ha na look, we must begin to study what our ancestors left. That is only where we can begin to build these things. Igwe ha ka anyị rụọ laboratory, enye ha ego, echi ha tọnụọ ka ha mee ka ha mee ọba shadow ihe ahụ e nyere ha mee. Igwe ha information ha sị ka ha ga-eji ede akwụkwọ gbapụ ọsọ kọrọ nonsense jewara. Inye ha information wee mee something, ha tọnụọ into their own private business. Ọkwa ka ebere eje ọmahịa odoga ya na these people na run into virus. Ịkpọta ha akpọta
kpọta ha kpọkọta ha ọnụ, nye ha something, si ha mee destin, imesịa emepụta ihe a ga-eji wee duo gị ụlọ komkom. Ọ dị ka nwatakịrị ọga ya kpọtara nye ya ego si ya wee bido ahịa, befe mara ihe na-eme na orikpo dị ego na vileji. Nwanne, ọwụ na ịzụta ya destin zụpụta ego, ọ gaghị ewere bidoro gị ahịa. Na-ege ntị o, this man, this boy ewere ego aha gaa na nke ndị akwụna rentiere enyi nwaanyị ụlọ sọngwa ya na aja Palace Way ma ọ na-agụda, rentiere enyi nwaanyị owere dị ego gbagide klọb na Lagos, ntiri orikpo ego o ji azụ ahịa. Ego ahụ ọ gaji webidoro ahịa orikpo ya, and ụmụkwa na ọwụ na orikpo ego a ọ gaghị akpọ ya village. He knows some of them ihe ha na-eme dị bụ mgbe ọ gaghị ga-abịa na shade ha buru katon, ntị katon, who is fooling who? O buru ntị katon dọwasị na shop, so ọ ga-afụ ya ọ sị na ngwa ahịa juru na shop ya. Nna nwanne, enweghị ụdị iberi ha. O buru ntị katon bujuo na shop, ọ ga ya bata na shop ọ sị na ngwa na-emewe ọfụma. Ha, this boy ọ gaghị eweta akwụkwọ saa o dejuo ihe gịnị, dejukọ de everywhere, take balance ya, ego eju ebe niile, ọma ha na ọwa onwe ka ọ na-awụ. Ife ịgbara ihe na-eme nụ, mgbe a ga-eru eduo onwe ha ego a ga-eji wee due next things na village ka ọ ya enweta onwe ya wakata. Ọnọ na village bụ ọkada, onwezie ka isi wee cross na village efu ya na ọkada ozo ọfụgo ozo, ma o nwere ike si gị sef na machine nwanne ya nwoke mebiri emebi ka onye dozie na n'ọlụ nwanne ọkada ka ọ na-agba. Ihere ekweghị ịgwa gị na ọ na-agba ọkada o, ihere ekweghị ịgwa gị na ọ na-agba ọkada. Onye a bụ onye eji millions of naira bidoro ahịa na Lagos. Nwanne, ihe m na-agwa gị bụ out of experience because I live with them, I saw it, I witness it. Nke ahụ na asị I witness, ahụ ma living witness these things. Mmadụ ji aka ya nọ destroy his own life. Ihe na-emekwa ebe a, ọ na-eme here. Ndị ndozi ọdịnala kpọpụtago so many boys, nye ha everything. Enwere ndị anyị gwara sef na onweghị ihe anyị na-agaghị emere ha, just small thing enyere ha, small thing ewere ha na ọsọ a na-eme ha si ya wetego nka ochie ya nke ha chia odoga ya na these people ihe ọma. Ana Igbo sọrọ ha nsọ, biko ọ bụ na Ana Igbo asọ ha nsọ, ha agaghị eji aka ha nyụchie nsi ụzọ. And ndozi ọdịnala, nwanne, we can only give you one chance, not two chances, because ọ bụghị anyị nwa kpọpụtara gị ihe, ọ bụghị anyị nwa mebiri ndụ gị, ọ gị mebiri ya n'aka gị. So you have only one chance. We don't have responsibility for your life, so all ngwa nwere responsibility for your life. So we can only give you one chance, not two. So if you lose the one chance, you go and stand in line kwa na back n'azụ, ị gaa n'azụ not na line. So ọrụ otu ọrụ gị again kwa ịbata ọhụ nke anyị anabịa ha ebe ịzụ ndị ara. Even though na anyị bụ eze ndị ara, anyị wee eze ndị ara mana ọ bụghị ịzụ ndị ara, anyị wee eze ndị ara mana ọ bụghị ịzụ ndị ara. So ọ kara gị mma na ị chọrọ iso ndozi ọdịnala, nwanne soro. Anyị ji direction ga-akpọgide gị kpọpụ gị n'ụwa, kpọpụ n'ụwa ọzọ, as long as you stay in the line. Anyị achọghị iji ike wee bupụtawere ndị be anyị ihe gbasara Igbo. Enwere ndị nọ ndị abụrụ ọnụ na-abụrụ ọnụ n'ala Igbo, they are everywhere, na-achọ information ha ga-eji egwu wayo. Most of them ihe ha na-eji egwu wayo taa bụ ihe amụtara ndozi ọdịnala, ọhịa ha ji abak ọ, but ha achọghị ịhapụ ihe ọjọọ, but ha chọrọ were ihe ndozi ọdịnala ji apụ ndụ were bak ya ọpụ na ihe ọjọọ ha na-eme, so that ha nwee ike ndị a, because ha mana so many people na-eso ndozi ọdịnala uche ha emepewere small, so ha need something ha ga-eji gbagotekwa small na level. That's why fear adịrọ mma. Ha mana fear bụ highest weapon, because obi gị always question, because o nwere ihe ga-ememe gị na ọ bụrụ na ị gara village ụnụ ịbata isi ọwụwa gị, ihe ọ sọrọ mmadụ gwa gị, your mind will say nwanne why o ji wee wụrụ mgbe a gara village ka isi ọwụwa bido. You got to go. So obi mmadụ dị ahụ, that is the case. So ha na-capitalize on these things wee na-ezisave ndị mmadụ. Ha pụtazi asị
nke nwa ji wee mee nke nwa, nke nwa ji wee mee nke nwa, nke nwa ji wee mee nke nwa. Yes, because ha ma. So ụmụ ibe, anyị ga-ajede ka anyị mee n'ihe ọzọ, anyị mee n'ihe ọzọ na echi bụkwa n'ụbọchị ọzọ. Anyị bidokwa na ebe anyị kwụsịrị, na Art of Chaos come order. Ma ndị ụka o, ma ndị Islam o, ma ndị Jewish o, ma ndị Igbo, nwanne mara onwe gị. O ji ncha asa arụ mara onwe ya, o ji ncha asa arụ mara onwe ya. Igbo bụ a program. You cannot be Igbo. Ị nwere right as a human being to believe in Christianity, to believe in Judaism, to believe in Islam, but you can, because Igbo is just like one of those things. You can still have right to say I am Igbo. Is your own personal problem. But ihe anyị na-ekwu bụ akara aka. Anyị nwa ji akara aka nke bụ nke ndị Igbo, ọkwa ha nke ndị ọkwa ha amakwa m na-akọ akara aka ndị Igbo ka anyị na-ekwu, ndị bụ ndị Igbo nke Amadioha. Anyị ji akara aka ebe anyị na-eje, ọwụ nke akara aka ebe anyị na-eje. So ịbanye n'ụgbọ mmiri anyị, akara aka anyị na-aga abụrụ ofu. Yotago ịbanye n'ụgbọ mmiri anyị, akara aka anyị na gị abụrụ ofu. That's when you were born. Na onye ọbụla bụ onye ndozi ọdịnala ga-enwere ọkwa ọjị ahụ. Onye ọbụla bụ onye ndozi ọdịnala must have ọkwa ọjị, because nna gị nwere ihe ha ji wee nwee dị ọkwa ọjị. E nwere ihe ha ji wee nwee dị ọkwa ọjị. You must have it, because o nwere ndị mmadụ na-eji enwe nkịta dịsa nkịta na ya. You must have it. All a symbol called to you, all a symbol to you, because Igbo na ụgbọ yiri onwe ha. Igbo na ụgbọ yiri onwe ha. So ọ kara gị mma nwanne, ọ kara gị mma, ọ kara gị mma nwanne. Better for you. Banye na ndozi ọdịnala Igbo, ịbanye na life. Akara aka mụ na gị abụrụ ofu nwanne. Echi ọrụ na anyị ka ihe ọbụla n'ala Igbo isoro, maka na akara aka mụ na gị bụ ofu. Asị enye ndozi ọdịnala, asị ndị na-aga na the same direction. Onye enwe ihe ọ bụ enwe ihe ọ na-akpọfu. Hapụrụ ndị na-agha onwe ha aghụghọ, hapụ ha. Ndị a na-aghọgbu onwe ha enweghị ebe ha na-eje, ha nwe ha direction. They have no direction. Ha na-edeceive onwe ha. Ọsọkwa ha dịrị 1 million, ọsọ ha bụrụ 90% of ndị Igbo don't care. Agaracha must come back. Enwere egwu anyị na-agụ that time. Una dey see them selense, una dey see them selense, then say them be fine girls selense. Agaracha must come back selense. Nwanne, leave them. Ama m ihe m na-ekwu, ana m agwa gị nwanne, I am the one telling you. Ọnụ na-ekwuru ndị mmụọ, mụnwa na-agwa gị na leave them. Kwefuru ndị Igbo. As long as that name Igbo is concerned, the Igbo, the real name of the Igbo is Ama Igbo. Because ama aha dị na Igbo aha, ọ ya will give you the meaning, full meaning of the Igbo. Simple as that. So ama aha ka ị ga-dictate. If you dictate the ama in Ama Igbo, then you gotazie the other side of it. But these people, nwanne, ndị ahụ nkịtị nkịtị o, ndị ahụ nkịtị nkịtị, mana ha ama ha na ha bụ nkịtị nkịtị. Ha amaghị na ha bụ nkịtị nkịtị. But o ga-esi etinye. Ịtọọrọ mmadụ asị tata, tọrọ onye asị echi o. Ọ dị n'ụbọchị nke atọ, ịma amazi ife ị ga-ekwu. Michael Jackson, nobody, onwe onye nọ n'ụwa ga-aka Michael Jackson famous. What happened at last? The same Michael Jackson ka ndị Sony, the same Sony signere Michael Jackson buru ezigbote ozu n'elu ya. The same Sony aha were kwere ụlọ Michael Jackson dey auction. The same Sony aha.
this used Michael Jackson as the highest famous on earth. Nebuchadnezzar was the most of the famous man in the Bible. Nebuchadnezzar walk like a lion in the bush. O gburu naanị were ụkwụ baa ọhịa, but ndị isi ojii anaghị afụ ụzọ, they don't see. You can fool some people sometimes, but you can't fool all the people all the time. You can fool some people sometimes, but you can't fool all the people all the time. The strongest force on earth is Amadioha. And the land of Amadioha is Igbo land. Oji ncha asa ahụ mara onwe ya, you will be uprooted. A ga-eme gị uproot, you and your family, as long as Igbo is concerned. Si na m gwara gị, so ọ ka ga mma iwepụ aka enwe n'ofe before ọwa aka mmadụ. Spirit can take any shape. As long as spirit can take any shape, Buhari can be president. As long as spirit can take any shape, opposition, anybody can be opposition. Anaghị agwa ochi ntị na agha izu. Nwanne, ọ bụrụ na iso na ndị Igbo wepụ aka enwe n'ofe, ọkwa ndị Igbo fake, enwere ihe mmiri by Igbo. Igbo nke ndị ọdịnala Igbo na omenala Igbo, nke ndị ndozi ọdịnala na-ekwu maka ya, isoro na ya wepụ aka enwe n'ofe before ọwa aka mmadụ, because o nwere iwu ji ọdịnala, nwee iwu ji omenala, enwere iwu ji. As long as Igbo is concerned, wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Isizikwa mba, go ahead, agbasi ọsọ agụọ mile. Si na m gwara gị, ọ ga-adịkwa na ụmụ ibe.